maka ụmụnna anyị ndị Ebonyi steeti egburu n'ogboji mkpụrụ obi ha zuru ike na ndokwa. Now onye ọbụla apụtara na social media na-condemn ya, Peter Obi ede na nke ya, I condemn. Everybody is condemning. Afụkwu nwanne anyị nwoke bụ anyị dons o dekwuru nke ya, government should investigate. A lot of people kịta kwuru okwu. Do you understand me? Mana ọ ya bụ na-ekwu the thing. Some people apụta asị m, why are you demarcating our state instead of mụnwa ị na-promote our state, Anambra state, nọrọ na-demarcate Anambra state? Do you understand me? Because a lot of us bụ ndị Igbo lapụziri ụzọ na-aba ọfịa. Ihe a mere na ogboji taa mbọsị anụnwa eji wee bata ebe ụmụnne m na gị na-abụ na-eme meeting fa na-emekwala onwe fa every month. Fa na-atụ m ụtụ wee bata ebe afọ wee jide ụmụnne m na gị na-abụ wee sụọ fa akwụ wee send efe gịnị n'obodo Afụdebe. Kedu ndị mere ya na ị gasị nọ ndị Fran Hesman? The answer is no. Akwa onye Igbo dị ka ha nwa, their kind bụ ife release those bullets eji wee gbuo ụmụazị ya. Then ụmụnna anyị pụta na-asị nọ ndị Anambra. Nwanne m ọ bụrụ ndị Anambra. Ihe a bụrụ issue of Anambra na Ebonyi State. Because abịa m for that news, I was trying to the really cause of the problem, because I am that na ụmụnne m na gị na-abụbụ ndị Ebonyi State bigasị na those areas Ogboji, Ogbunka, Ufuma, Kedafia bụ Ụmụnze, Okpeze, Ọgbụ, Agụrụ Neni na nke Ekwurọbịa, even mma mbụ ukwu. Ụmụnne m na gị na-abụbụ ndị Ebonyi State bigasị ọfụma na those areas na-emere onwe ya their own daily activities. And ụmụnne m na gị na-abụbụ ndị Ebonyi State ejila ọgbakọ obodo fa egwu afụbara m ndị Ebonyi State obodo ọbụla m fụrụ fa na-atara anyị organize onwe fa na nwee meeting, nwee forum fa ga-eji wee na-akparịkọta nkata the way forward, ife fa ga-emere onwe fa ka wa wee move forward. Mana ọ ya ahụ ndị mpụta ebe a na-eti mkpu maka the kind of things na-eme na be anyị. Some of ndị Anambra State aya ya laghọta ife nji ekwu ife. Some of them ekwugidekwu na sị na more because of na ama like Charles Soludo chali nwa Mgbafọ, governor of Anambra State. But nke a bụ ya own opinion. Oyala anaghị ama ịpụta ebe a na-agwa gị eziokwu. Kịta na onye ọbụla ekwuba n'okwu. Akwa ichetele nọ na Anambra State ya ka Chike akụnyere ka a nọ wee gbagbue. Ọ bụ ọbụna m na gị na-abụ nwee better society, onye dị ka Chike akụnyere ọ ga-abụ onye nwụrụ anwụ by now? The answer is no. Akwa na the same Anambra State ya ka Nigeria hapụ n'otu onye a na-akpọ Honorable Azuka. Akwa na the same Anambra State ya ka former Labour governorship candidate up to today m na Obiola ebe ka ọ nọ. Where is Obiola, the Labour Party candidate? Where is he? Onwere ka na-ekwu okwu today. The same Anambra State here ka abatala n'ihi ala wee kpai agbogidi na family. Did any of us say anything? Did any of us say anything? Did any of us say anything? Kịta onye ọbụla ekwube na I condemn. Agwaghị the kind of kpai na-eme n'obodo mụ na gị na-apụpụ a n'Igbo. That is a piantị na that is onye ahụ pụta ebe a na-agwaghị na onwere any governor nọ na Anambra na South East dị worthy of praise. Now ka anyị dechara ife niile a mụ na gị na-abụ na-ede, ka anyị dekọbachara ihe a niile ka anyị dekọbachara ihe a niile anyị na-ede kịta. Kedu the way forward? Is it all about condemning? The kwekịta nke mere mbọsị nke nyaahụ ọ dị ka last week
unu jele na ebe Soludo asị na arụrụ no park na amani enu the same kedu afia bụ nwanne anyị nwoke bi Ijele of Africa kedu ebe ọ nọ wekwa papi akwa n'Enugu steeti ọ bụ na mụ na gị na-abụ nwere conducive environment Flavor ya hapụ ụmụ nze befa jebe Enugu steeti ịkwa papa ya mana ọfa ncha niile nọ mbọsị emepere kedu afia paakị nwa na-emepere unu ya mpụta ebe a na m asị gị dat na akwa na-ede ndụ ka ị nwere ike ije na dat paakị n'ozu ada ekwuru okwu ya na mamịgọta magụba one gara one no mbịa na-ekwu ya like some of our people pụta na inbox na-asị why do you choose to the market Anambra State? I'm not the marketing Anambra State too. No, I'm saying this ka Charles Soludo nwee ike ịbọkụrụ up solve ọrụ mụ na gị na-abụ ife a na-akpọ insecurity issue nọ n'obodo a. Last week o nwere a loyal person from Nimo, I think seven or the kpai according to the news after na ndị kidnap ya na demand ransom of all the casino 50 million naira ọ bụ na emitiri up ọ dị ka I don't think na that the man ka dị ndụ mana anyị nọ somewhere na-celebrate obodo nọ na crisis, obodo ndị mmadụ na-anwụ n'ike, obodo ndị people na-ebugharị egbe na-apụgharị ndị mmadụ, then the government bịa organize ya ceremony, then the same people are supposedly na-agwa gọọmenti na adịrọ mma agadakwa na-achị n'ime that gọọmenti aka enusi anya mebe ọfụma na ọ na-arụ ọrụ because ọ gbasara gị. Ndị Igbo si na ọ ya abụ eburu ozu onye ọzọ n'isi ọ dịka ebukwu nkụ. M ga-apụta ebe a na-agwa gị eziokwu. An Igbo is tearing apart. An Igbo is falling apart. M na-agwa gị the truth. Mana ndị na-achị mụ na gị na-aba ada ekwe ka anyị kwuru atene. Mana m ififa na benefit ni ya ne. You don't want us to say anything. You know, no some village no na Igbo today ndị nọ n'obu ndị village ha ada ekwezi eje da village fa. Pụta na social media tiweli gọvanọ gị mgbu ọ na-alụrụ gị ụzọ ọ na-akwa ịdị ndụ ka ị ga-agbadi n'ụzọ a na-alụ ya mpụta ebe a ga na-agba gị ya ndị gọvanọ enwere ike protect your life and property is a failure. Ụgbọ ọdụrọ gị nwe ipiri praise bịa kedu ife ị na-epraise onye nọ n'ọchịchị mana ndị ọ na-achị na-ahụ ndị bezis anya nọ n'ọgụ anya na-anụ agha the mother now look at you now ụmụnne m na gị na-abụ 11 body able men just waste like that. Kedu ife na-ese na fa nwere misunderstanding between them ofuka wee je report ba n'aka ndị unknown gunmen. Kedu ndị bụ that unknown gunmen? Ọ bụrụ Igbo ka fa na-asụ fa wee pụta ebe ụmụnne fa na-eme meeting wee kwupe egbe jụbagoro onye bụ chairman na meeting fa na-eme na a na-eme against them. Ndị ala jidela anyị Igbo gasasị anyị Igbo ampụta echi na-ewu na-ekwu ya mmadụ asị m na anọ n'afọ protecting. Who is protecting you? A na-protecting friend herdsmen wee na-eme ife fa na-eme na-akọsụ gharị ha bụ ọkwa na-akọsụ dị na onye kwuo ya achọwa ka esi wee shọt onye a ọp onye na-esi evuga enigwe and ndị ọnụnge mme na mere na some villages today ada abazi aba. Kedu ife a na-alụ ife afọ? Kedu ife dị ife afọ a na-alụrụ gị? Ihe megide n'iwu igwe wepụ ya kind nwanne ya ata afụfụ ya ahụ ekpuru mask wee gwa gị ana m agbabu unye before cheke tata na mgbe o bidoro ọka dị etu afọ so many of unu abago under 6 feet and ka aka unu niile la wee gbuo ndị Ebonyi steeti ya na-emere onwefe meeting ihe oduru any threat to you people. Nwanne you must to pay the price. It's just a matter of time. M ga na-agba unu ebe a steady because ife ga-egbu gị na-eche gị unu niile la wee release that bullet na arụ ụmụnne anyị bụ ndị Ebonyi steeti unu niile ga-correct. You know this sans time you go pay the price. Ife sokwa gị na-akọ a na-eme meeting against you. Kedu ife a na-eme meeting against you? Nyere gị the audacity ịbata ebe ụmụnne gị na-eme meeting wee kwupe egbe gbababa na meeting which meeting ka a na-eme against you people? Isi na ịbụ ọnụ gunmen. Kedu ife nyere gị ike ahụ iji ọkwa egbe ahụ ijide? Ọ bụ na fanche niile budo egbe ị ga-agba dị egbe karịa afa. You can about the egbe. I know if I call you na-ekwu every community need to buckle up. Any group nọ na village nọ n'ọfịa bụ unu enwere anything na fa na value ha need to vacate ọfịa unu. And ekwubora m ihe before mana nkwucha ya some people akọ ife ya akọ
ifuru ọfịa ogbu nka niile ogboji okpeze ọfịa ahụ niile n'idiri ka ekombo ya ekwubuora m ihe before the other time one guy ka a bịara gbagbuo na ebe ọ na-ele mmanya n'oko. Do you understand me? Ejidego ndị meliene ị na-achịnile gọvanọ gị aka enu. You are a psycho fan because ọ gbasara gị ọ ife na-eme a lot of us akọndem gokwe nke ndị Ebonyi steeti kịta. Kedu the question anyị ga na-ajụ, kedu ife a ga-eme to stop all this insecurity? Akọ mmadụ na-ada okwu ọgọdọ mmadụ ka ewu na-ata. Ụmụnne m ndị Ebonyi steeti dị bene mana mara amale na ife a bụrụ issue of Anambra na Ebonyi steeti. No, ife a bụ issue ndị ahụ nwekwere ofu onye ji wee je report ba na repọtụrụ ndị unknown gunmen because in some villages today now unknown gunmen na occupy na that place. Onye pụtazi onye eje oyi dere Chineke taa na onwe ka gọọmenti si bata ọfịa na jide unu niile wipe unu ifukwa ndị be anyị apụta na nsị na egbukposi ndị okorobịa ụmụ Igbo mana ya aba respect onwe gị. Mana akwa ifuru ka ihe ọ bụrụ na ị dị involve n'ife amelu n'ogboji, you go pay the price. Look at nke na kịta eme kịta na Obosi na ife na-eme na Obosi.